Ndị ọma nwe mmadụ n'oge akụkọ ụwa nke taa bụ nke sitere na Enyimba TV nke dị na Alaba steeti Abia na-abịarunu. Taa bụ Tọzdee abalị 18 n'ọnwa asaa afọ 2024 ma bụrụ ahịa Orie. Na mbụ gerenụ isiokwu ndị ghọrọ anyị akụkọ. Ndị kọmishọna mmadụ abụọ na-eso n'otu ndị ya na gọvanọ aka na-achị steeti Abia so arụ ọrụ agbaala arụkwaghịm n'ọrụ. Ụlọ nzukọ sineti achụpụla ndume n'oche ọchịchị dịka onye chief whip dịka o mechara mkpesa gbasara onyeisiala Tinubu. Onyeisiala Tinubu agbapela usoro ego mgbazinye ụmụ akwụkwọ. Akụkọ ndị a na ndị ọzọ ka anyị ga-ewetara n'uju ya n'oge akụkọ ụwa nke taa. Ọka akụkọ bụ m Ogechi Nwachukwu Ụzọma. Ngwanụ ka anyị tọghezie ngwugwu n'ebe mekọtara akụkọ ụwa nke taa. Otu kọmitii ugwu ruru mmadụ nke ọkaiwu nke ndị ọkaiwu bụ LPPC na mkpirisi asụ bekee akwụsịla onye Attorney General nke steeti Abia n'oge gara aga bụ Uche Ihedewa ịga n'ihu n'iji ọkwa SAN nke bụ Senior Advocate of Nigeria eme ihe rukwa mgbe emechara nyocha ndị a na-eme ya. Ozi nke onye odeakwụkwọ nke otu LPPC bụ Banki Bello binyere aka na ya kwuru na otu kọmitii ahụ atụlela nke ọma mkpesa nke otu jikọtara ndị ọkaiwu ala anyị Nigeria bụ otu NBA detara megide Maazị Ihedewa n'ọnwa Disemba afọ gara aga, nke onyeisi oche nke otu NBA bụ Yakubu Makiu degara onyeisi ọkaikpe nke ala anyị Nigeria nakwa onyeisi oche nke otu LPPC bụ ọkaikpe Olukayode Ariwola akwụkwọ mkpesa gbasara otu Maazị Ihedewa siri akpa agwa ndị na-ekwesịghị ekwesị na ugwu nke na-esokwa otu a. Onyeisi oche nke otu NBA rụrụ otu ihe omume aka kpọmkwem n'ọgbakọ ukwu nke ndị ọkaiwu afọ gara aga bụ nke mere na mba Paris, bụ ebe Maazị Ihedewa nọrọ bụ ebubo na na-eji ego azụta nhọpụta nke ndị ọkaikpe na steeti Abia mgbe ọ na-eje ozi dịka onye Attorney General na steeti a. Aka na-achị steeti Abia bụ Dọkịta Alex Oti na-enye mmasị obi ike na ọchịchị ya nakwa ọchịchị etiti na-akwado ihe niile dị mkpa iji hụ na ụlọ akwụkwọ kọleji nke mmụta ehiwere ọhụrụ na steeti Abia ga-amalite ọrụ dịka e kwuru ya n'ọnwa Septemba afọ ọzọ. Onye gọvanọ onye kwuru okwu n'oge nnyefe akwụkwọ ikikere nke ala anyị bụ nke nyere ọchịchị etiti n'efu maka ịrụ ụlọ kọleji ma na-akọwa na ọchịchị ya nwere agụrụ nke na-agụsi ya ike bụkwanụ nke na-agaghị agbanweli n'iwulitekwu ngalaba agụmakwụkwọ na steeti Abia. Gọọmenti steeti Abia ekwupụtala na ọ bụ eziokwu na onye kọmishọna ahụ maka sayensị nakwa nka na ụzụ bụ Chima Oriakụ nakwa onye minista nke na-ahụ maka ọrụ ugbo bụ Monica Ironkwe gbara arụkwaghịm n'ọrụ. Nke a bụ nke dị na nkwupụta nke sitere n'aka onye isi odeakwụkwọ mgbasa ozi nye aka na-achị steeti Abia bụ Dr. Alex Oti bụ Okeọha Njọkụ Okeọha ma mee ka o rute ndị Enyimba TV aka. Onye isi odeakwụkwọ mgbasa ozi ekwupụtaghị ihe merenụ ha jiri gbaa arụkwaghịm n'ọrụ, mana o mere ka amata na gọvanọ kelere ndị kọmishọna ndị a maka ọrụ ha na steeti a ma gọrọ ha ọfọma maka atụmatụ ọdịnihu ha. Otu ndọrọndọrọ ọchịchị nke pati PDP nke ngalaba steeti Abia ekwuola na ịgba arụkwaghịm n'ọrụ nke ndị kọmishọna agbara emeela ka ọ bụrụ ihe ịgba ama nyere eziokwu nke otu pati a na-ekwu gbasara ka esi eme ihe mmefu ego nke na-anaghị akọwa ọfụma gbasara ya site n'aka ọchịchị ugbu a. Na nkwupụta nke site n'aka osote onye isi oche otu pati PDP na onye nọ dịka onye odeakwụkwọ ọhaneze nke otu pati a na steeti Abia bụ Honorable Elder Abraham Ama
kwuru na nchọnchọ nke ha mere kọwara na ndị kọmishọna abụọ a gbara arụkwaghịm n'ihi ekweghị ekwe nke dapụtara n'etiti ha na gọvanọ n'ihi okwutukwu ego a kwadoro maka iji arụ ọrụ na ministri a nakwa ọrụ ndị ọzọ nke ha na-amaghị gbasara ya. Otu ndọrọndọrọ ọchịchị a gara n'iru kpọkuo ndị Abịa ka ha na-akpọtụrụ gọọmenti ga-ezipụta ezi ihe ka esiri rụọ ọrụ ma hụ na ha sara anya ha mmiri nke ọma n'ihu na enwetara nke ọchịchị onye kwuo uche ya. Anyị ka na-aga n'iru na ngụkọta gbasara nnyocha ka esi enye ọkụ latrik na mpaghara dị iche iche na-aba ndị bi n'ogbe Agalaba zipụtara ka o si dị ha n'obi ka esi enye ha ọkụ latrik penyo ebe onye nta akụkọ anyị bụ Amarachi Ọsọndụ bụ onye gara ụfọdụ mpaghara ndị ahụ ma gbatụ ndị mmadụ ajụjụ ọnụ gbasara nke a. N'ịga n'iru n'akụkọ, onye isi ala Bola Tinubu agbapela usoro mgbazinye ego nke agụmakwụkwọ nke ala anyị bụ NEL Fund bụ nke mere n'ụlọ nzukọ kansụl nke dị n'obi ọchịchị. Na mgbape a, onye isi ala kwuru na mgbazinye ego a ga-enye aka n'ụzọ ziri ezi n'ime ihe na nhatanha ma kwalite onye ukwu na onye nta, si otu ahụ wepụ ihe mgbochi ego maka mmụta dị elu nyere ụmụ akwụkwọ n'ala anyị Naịjirịa. Ọ gbakwunyere na ịrọpụtara ụmụ akwụkwọ ego mgbazinye ahụ ga-eme ka ọtụtụ ndị mmadụ nwee mmasị ịga ụlọ akwụkwọ inweta amamihe n'ụlọ akwụkwọ ndị dị elu ma bụrụ ndị ga-eso itinye ụtụ maka mmepe nke obodo a. Ka ọ dị, ụmụ akwụkwọ nke ụlọ akwụkwọ dị elu ndị debanyere aha ha n'usoro ego mgbazinye ọchịchị etiti na ndị na-amalite agba ọhụrụ nke agụmakwụkwọ ga-amalite ịnatawa ego nke ha site na izuụka ọzọ. Onye managing director nke akpa ego NEL Fund bụ Akintunde Soye n'ihe omume telivishọn elebara anya kwuru na ihe karịrị 110,000 ụmụ akwụkwọ ndebanyere aha ka a natarala maka ogo mgbazinye ụmụ akwụkwọ, ebe 100,000 ụmụ akwụkwọ na 60 edebala anya aha ha na usoro ahụ. Ọ gara n'ihu kwuo na ndị ọzọ ihe ọma kpọrọ n'ego mgbazinye ahụ agaghị anata ego nke ha rukwa mgbe ụlọ akwụkwọ ha bidoro agba agụmakwụkwọ ọhụrụ. Enyimba TV chịkọtara na enwere ụdị abụọ nke ndị ga-enweta ego a. Ndị nke mbụ bụ ndị a ga-akwụ ụlọ akwụkwọ ha ego ha maka agụmakwụkwọ ha, ebe ndị nke abụọ bụ ụmụ akwụkwọ ndị a ga na-akwụ nchọnchọ ego kwa ọnwa. Iji hụ na ewetara ogbugbo mkpa nyere okwu gbasara oshi mmanụ na mpaghara Niger Delta na-enwekwaghị nchekwa ndị ọzọ nakwa ịhụ na enwere mmụba nrụpụta ọrụ, onye Chief of Defense bụ General Christopher Musa agụpụtala ihe omume n'ebe o mekọtara nchekwa were nye ndị ọrụ nchekwa na mpaghara ahụ nke gụnyere ndị ọrụ nchekwa Operational Delta Safe na Operational Udoka. General Christopher Musa mere ka amata nke a n'ọgbakọ ya na ndị okpukpe isi ndị ọrụ nchekwa nwere na mpaghara South nakwa ndị ọzọ mara ka esi arụ ọrụ dị mkpa, bụ nke o kwukwara na ndị ọrụ agha ala anyị Naịjirịa anaghị agbalịsila mbọ ike n'ibu agha megide nke a. Nnọkọ a bụ nke nwere na 6th Division nke dị na Port Harcourt, isi obodo steeti Rivers. Ndị kọmishọna ndị ọrụ uwe ojii na ndị isi ụlọ ọrụ nchekwa dị iche iche bịakwara ya bụ nzukọ. General Musa kwere ụmụafọ Naịjirịa nkwa na nsipụta mmanụ ga-agbago n'ogo dị mma n'ime ọnwa 3 site na nhazi ndị a ha na-eme. N'ịga n'iru n'akụkọ, ndị mgbere ahịa mmanụ gbara okpokpo nke ala anyị Naịjirịa ekwuola na ọnụego nke mmanụ patrol ji alọta bụzi 1,000 naira na 117 maka 1 lita. Ndị mgbere ahịa ndị a kpughere nke a oge ha na ndị nta akụkọ nwere mkparịta ụka n'onyonyo Zoom. Ozu rutere ụlọ ọrụ Enyimba TV aka na-egosi na ọnụego mmanụ ji alọta bụzi 1,000 naira 117 ma karịa ihe a na-ere ya maka 1 lita n'ala anyị Naịjirịa ugbu a. Ọdọ mmanụ patrol nke ụlọọrụ NNPCL na ndị mgbere ahịa bụ isi na-erekwa mmanụ patrol site na narị naira 617 na narị naira 660, ebe ndị ahịa nọ na nke onwe ha na-erezi narị naira 7 maka 1 lita ma ọ bụkwa karịa.
nke a na-abịa dịka anọgidere na-ekwu na-enweghị ego mkponye aka a na-akwụ maka mmanụ patrol ebe ọ bụ naanị ụlọọrụ NNPC ọ na-atụbata mmanụ patrol n'ala anyị Naịjirịa. Mana ka ọ dị, NNPC ajụla ikwupụta ego ole mmanụ patrol ji abata n'ala anyị Naịjirịa. Onye isi ala Bola Tinubu arịọla ndị ụlọ omeiwu Senate ka ha hazigharịa iwu na-echekwa mmefu ego nakwa nhazi ya nke afọ 2023 ka enwee ike mụbaa mkpata na mmefu nke otu nke ga-eru $60,200. Arịrịọ a onye isi ala rịọrọ bụ nke nọ n'akwụkwọ leta ezigara onye isi ụlọ omeiwu Senate bụ nke agụpụtara n'oge ọgbakọ ha. Onye isi ala na leta ahụ kwuru na atụmatụ a dabere na nkeji nke 58 agba nke abụọ nke iwu ala anyị Naịjirịa nke afọ 1999 emezigharị. Ozi leta gbakwunyere na atụmatụ imezigharị iwu na-echekwa ego nke afọ 2023 bụ nke kwesịrịnụ ka etinye n'ọrụ maka ịkwụ ụgwọ ụtụ isi ewetụtụrụ aka na ya n'uru mbubata ngwaahịa site na mba ndị ọzọ ka ụlọ akụ siri zipụta ya na nkwupụta ego ha nke afọ 2023. Dịka onye isi ala siri kwuo, ọrụ niile bụcha akụkụ dị mkpa maka inweta atụmatụ ọchịchị ya nke kpọkwasara Renewed Hope Agenda. Ụlọikpe ukwu nke ọchịchị etiti dị n'Abuja ajụla ịnabata akwụkwọ nke onye bụburu gọvanọ steeti Kogi Yahaya Bello webatara na-achọ ka akwụsị mkpọpụ akpọpụrụ ya gaa n'ụlọikpe maka ebubo iri ego ruru $80. Ọkaikpe Emeka Nwite zigakwara ndị ọkaiwu Maizi Bello bụ ọkaiwu Abdul Wahab Mohammed nakwa Adiola Adedikpe bụcha ndị SAN ngalaba kọmitii ịdọ aka na ntị ndị ọkaiwu akpọrọ LPDC n'aha mkpirisi maka nnyocha na ebubo nke ịkpa agwa n'ụzọ na-adabaghị adaba n'ọrụ ha. Maizi Nwite nyere kọmitii LPDC ntụziaka ka ha nyochaa ma nye ndị ọkaiwu abụọ ntaramahụhụ kwesịrị ha maka ebubo ịda iwu nke na-achịkwa ọrụ ndị ọkaiwu site n'akpaghị agwa dịka ha kwere na nkwa nakwa ihe ha ṅụrụ ịkpọta Maizi Bello n'ụlọikpe. Enyimba TV chịkọtara na onye bụbụrụ aka chịrị steeti Kogi n'oge gara aga azabeghị ụlọikpe oku ugboro 5 maka ịnụrụ ikpe ya. Otu ụlọikpe dị elu nke ọchịchị etiti dị n'Abuja etighachila Philip Shaibu n'oche ọchịchị dịka osote aka na-achị steeti Edo. Nke a na-abịa dịka ọnwa 3 gasịrị ụlọ omeiwu steeti Edo chụpụrụ ya n'oche. Ọkaikpe James Omotosho kwupụtara na nchụtụ Maazị Shaibu site n'aka ụlọ omeiwu nke steeti Edo bụ nke iwu megidere ma nye onye IG nke ndị ọrụ uwe ojii ntụziaka ka onye achịkwa ya ndị ọrụ nchekwa ya na ya so aga. O nyekwara ntụziaka ka ụgwọ ọnwa ya na ego mmachi akpa ndị niile ruru ya kemgbe ọnwa Eprel ewepụrụ ya n'oche bụrụkwa nke a ga-akwụcha ya. Ọ gara n'ihu nye iwu ka gọvanọ Obaseki na ndị ụlọ omeiwu steeti Edo hapụ Shaibu ka ọ rụọ ọrụ ya otu dị mma. Onye osote aka na-achị steeti a chụtụrụ n'oche ọchịchị bụ onye ya na ndị nta akụkọ ụlọ ọrụ Enyimba TV nwere mkparịta ụka n'ogige ụlọikpe ahụ kwupụtara ka ikpe ahụ siri dị ya n'obi ma kọwaa na ya nabatara ya n'obi ụtọ. Ka ọ dị, ụlọ nzukọ omeiwu steeti Edo nke onye isi oche ya bụ Blessing Agbabaku agbaala akwụkwọ mkpegharị ikpe nke ụlọikpe ọkaikpe James Omotosho nke ụlọikpe ukwu etiti dị n'Abuja kpere. Nke a tụgharịrị nchụpụ n'oche osote gọvanọ steeti ahụ bụ Philip Shaibu ma ya weghachi ya n'oche ya. Ụlọ omeiwu ahụ gakwara n'ihu gbaa akwụkwọ ka a ghara itinye nchaba ikpe ahụ n'ọrụ rukwa mgbe ekpechara mkpegharị ikpe ahụ ma nke ahụ ha gbara akwụkwọ ya. Ụlọ ọrụ Enyimba TV chịkọtara n'ụlọ nzukọ mmadụ 24 nke steeti Edo nọrọ n'abalị 8 nke ọnwa Eprel afọ 2024 chụpụ Shaibu n'oche osote gọvanọ dịka ha nabatara ihe ndekọ sitere n'aka otu panel mmadụ 7 nke nnyocha onye isi ha bụ ọkaikpe SA Omonua lara ezumike n'ọrụ. Otu panel ahụ nke nnukwu
ọkaikpe steeti ahụ bụ ọkaikpe Daniel Okumgbowa hiwere nnyocha ebubo nke agwa ọjọọ ịṅụ iyi ụgha na nkwupụta nke ihe nzuzo gọọmenti megide Shaibu onye bụbụrụ onye otu ụlọ omeiwu nnọchiteanya n'oge gara aga. N'ịga n'ihu n'akụkọ sitekwara na steeti Edo, osote gọvanọ eweghachiri n'oche bụ Philip Shaibu na mmadụ atọ ndị ọzọ ka ekpeburu n'okwu ikpe chọrọ ka akagbuo nhọpụta nke Maazị Asuwe Ihudalo dịka onye ji aha otu pati PDP zọọkwa na ntụliaka elu nke gọvanọ na steeti Edo. Nke a sochiri nkachapụ nke okwu ikpe ha site n'aka ọkaikpe James Omotosho nke ụlọikpe ukwu etiti dị n'Abuja. Shaibu na ndị otu ya soro gba akwụkwọ n'ụlọikpe ahụ iji maa aka n'ihu nke na-adabere n'akwụkwọ epekele nke mbanye aka nke Ihudalo bụ nke akọrọ akụ. Mana na nchabi ikpe ya, Omotosho kọwara na ebubo a bụ nke ndị gbara akwụkwọ a bụkwanụ nke na-enweghị ike igosipụta na ọ bụ eziokwu nke mere na eji kachapụ ya n'ihi agbaghị akwụkwọ ahụ n'ime abalị 14 dịka iwu siri kwuo. N'ịga n'iru n'akụkọ, ụlọọrụ na-ahụ maka ntụliaka elu n'ala anyị Naịjirịa bụ ụlọọrụ INEC n'aha mkpirisi ekwuola na nzere ntozu oke enyere ndị nledo iji lebara anya gbasara ntụliaka elu ọkwa gọvanọ na steeti Edo nakwa Ondo anya aghọbeghị ihe edere kwụrụcha na-edechala ya kpamkpam dịka ụlọọrụ kọmishọn ahụ siri kwuo na a ga-ewepụli nzere a n'oge ọbụla. Nke a bụ okwu ọnụ nke nnukwu onye kọmishọna nakwa onye isi oche nke otu kọmitii nlekọta ụlọọrụ a bụ Sam Olumekun mere ka o doo anya na nzukọ ọzụzụ maka ndị nledo ntụliaka. Ọ kọwara na otu nledo ọbụla nke dara iwu nke na-achịkwa ndị nledo nke ndị na usoro nhazi nledo ntụliaka nke dị n'ebe ndoba ozi nke ịntanetị ụlọọrụ INEC ka a ga-anapụ nzere ahụ nke e nyere ha na ngwa ngwa na-egbughị oge ọbụla. Ụlọ omeiwu seneti ewepụla onye senetọ na-anọchi anya Borno South bụ Ali Ndume dịka onye chief whip ma were senetọ Mohammed Mongono dochie anya ya bụkwa onye na-anọchi anya Borno na ụlọ omeiwu seneti. Nke a na-abịa dịka otu pati APC kwuru ka ọ gbaa arụkwaghịm n'ọrụ ma kpọkọpụta okwu ndị o kwuru megide ọchịchị onye isi ala ma kọwaa na nke a bụ nke na-emetụ n'obi dịka ihe merenụ eji akpọ oku a. Ntụziaka bụ nke nọ na ozi leta nke onye isi oche otu pati APC nke dị elu bụ Abdullahi Kanduje na onye odeakwụkwọ otu pati a n'ogo dị elu bụ Ajibola Bashiru binyere aka na ya ma zigara ya onye isi ụlọ omeiwu seneti bụ Godswill Akpabio ma bụrụ nke agụpụtara n'oge nzukọ nke ụlọ omeiwu kacha elu. Mana otu ọ dị, ụlọ omeiwu a jụrụ ịnabata aro ahụ chọrọ ka enye onye bụbụrụ onye chief whip Ali Ndume ntaramahụhụ maka nkwupụta ahụ o mere n'oge mkparịta ụka ya na ndị nta akụkọ bụ ndị gbara ya ajụjụ ọnụ ebe ọ nọkpọ ndị omeiwu dịka ndị mmụọ izu oshi nọ n'ime ha. Aro a bụkwanụ nke a jụrụ ịnabata. Otu jikọtara ndị gọvanọ na otu pati PDP ekpebiela iji ụzọ ogbugbo ndọrọndọrọ ọchịchị dozie ọgbaghara na-aga n'ihu na steeti Rivers. Nke a bụ akụkụ nke mkpebi ndị gọvanọ ndị a mere na nnọkọ ha gbachiri ụzọ na ya bụ nke hiri odo na steeti Enugu nke gọvanọ Bala Mohammed nke steeti Bauchi gụpụtara ndị nta akụkọ bụkwa onye bụ onye isi oche nke otu ahụ. Maazị Mohammed gara n'ihu kọwaa n'otu ahụ na-akwado nnwere onwe nke ọchịchị kansụl nke kwekọrọ na nchabi ikpe nke ụlọikpe okpukpecha ọgwụ na akwụkwọ iwu nke ala anyị. Ọ gbakwunyere n'obi adịghị otu ahụ mma na mkparịta ụka gbasara ụgwọ ọnwa opekata mpe nke dị n'etiti ọchịchị etiti nakwa otu ndị ọrụ nke na-adọtịala gabiga oge. N'ịga n'iru, ụlọ nzukọ omeiwu steeti Imo na-agwa gọvanọ steeti ahụ bụ Hope Uzodimma ka ọ chụpụ nnukwu ọkaikpe steeti ahụ bụ Teresa Chukwuemeka
Chikeka n'ihi agwa ego ụgha gbasara afọ ndụ ya. Ụlọ nzukọ ahụ mere mkpebi ahụ n'oge ọnụnọ ha ka otu kọmitii mmadụ anọ ehiwere nyocha nnukwu onye ọkaikpe ahụ webatara ihe ndekọ nke ha chọpụtara. Ụlọ nzukọ ahụ nọrọ n'abalị 3 nke ọnwa Julaị hiwe otu kọmitii inyocha nnukwu onye ọkaikpe nke steeti ahụ dịka a natara akwụkwọ mkpesa site n'aka otu na-achụ nta mmepe obodo bụ CSEP n'aha mkpirisi bekee. Onye dere akwụkwọ mkpesa ahụ buru ebubo na onye nnukwu ọkaikpe abụ Chukwuemeka Teresa na-agụ ụgha gbasara mgbe a mụrụ ya, nke ọ sị na ọ bụ n'abalị 27 nke ọnwa Ọktoba afọ 1958 ebe mgbe a mụrụ ya n'eziokwu bụ n'abalị 27 nke ọnwa Ọktoba afọ 1956. N'iche ihe ndekọ nchọpụta ahụ n'ihu ụlọ nzukọ a, Ikenna Ihezuo onye isi oche nke otu kọmitii ahụ kwuru na otu panel ahụ chọpụtara na nnukwu onye ọkaikpe a gara ụgha afọ ndụ ya dịka onye mkpesa ahụ boro ebubo. Ihezuo kwukwara na ebubo a bụ ezigbo agwa ọjọọ nke na-agaghị eleghara anya. Ka ọ dị ugbu a ndị ọma m, anyị ga-azọpụta ụkwụ ọ bụrụ na anyị laghachite akụkọ sitere mba ofesi na akụkọ ndị ọzọ ga-abịara unu nọsie n'ike. Nnọọ ndị ọma m, ugbu a ka anyị gaa n'akụkọ sitere na mba ofesi. Ụlọ omeiwu White House nke mba US ekwuola na onye isi ala mba ahụ bụ Joe Biden ebutela nje corona dịka o mere njem ịchụ nta vootu gaa Las Vegas ebe ọ na-enwetụ obere ihe ngosi na ahụ adịghị ya. Ọkwa na-abịa dịka onye isi otu chịkọtara ndị na-asụ asụsụ Latin kwuru na Biden kpọrọ ma ya yiyọ na ya agaghị abịalizi ịgwa ndị otu a okwu maka na ya ebutela ya bụ nje. Nke a na-abịa dịka a na-enwe oke nrụgide ka Biden rituo n'ịchụ nta vootu ịlaghachi n'oche ọchịchị dịka onye isi ala mba ahụ megide Donald Trump onye bụburu onye chịrị mba US dịka ọ kụrụ afọ n'ala na arụmarụ ka ya na Trump nwere, bụkwanụ nke mere ọtụtụ okwu ji na-adapụta ma gbasara afọ ndụ ya nakwa ahụike ya. Ọ ga-alaghachi Delaware bụ ebe ọ ga-anọrọ iche ma na-arụ ọrụ ndị dịrị ya. N'azụmahịa ka anyị ga-aga ugbu a, ndị isi ụlọọrụ Dangote ka na-esi ọnwụ na ndị ụlọọrụ mmanụ mba ụwa nọ n'ala anyị na-akụnyere mgbalị ha ụkwụ maka inweta mmanụ crude. Ndị isi ụlọọrụ a kwuru nke a dịka ha kelere ụlọọrụ ahụ maka mkpagharị mmanụ patrol maka mgbalị ya niile ịhụ na ụlọọrụ a nwetara mmanụ crude site n'aka ụlọọrụ mmanụ nke mba ụwa nakwa na-ezipụta iwu nke na-echekwa ka esi ekesa mmanụ crude iji hụ na enwere ezi ihe na ngalaba ụlọọrụ mmanụ. Ụlọọrụ Dangote boro ebubo na ụlọọrụ mmanụ mba ụwa na-esi ọnwụ na ha ga-esi n'ụlọọrụ nsịpụta mmanụ site n'aka ndị na-arụrụ ha ọrụ na mba ofesi ma na-akọwa na nke a na-eweta mbuli ọnụego mmanụ crude n'ihi na kago na-ebu otu mgbomgbo mmanụ crude n'ọnụego $2 rukwa $4 ma karịa ọnụego ụlọọrụ na-ahụ maka nchịkwa mkpagharị mmanụ patrol bụ NUPRC tinyere ya. Otu ụlọọrụ a bụkwara ebubo na ndị ụlọọrụ mmanụ mba ụwa na-aka azụrụ mmanụ n'aka ndị mba Asia karịa nke sitere n'ala anyị Naịjirịa. Ugbu a ka anyị gaa n'akụkọ egwuregwu. Ụlọ omeiwu nnọchiteanya nke ala anyị Naịjirịa ekwela nkwa ịkwado ndị otu egwuregwu dị iche iche nke Naịjirịa site na inye ha ọnụego nde naira 100 maka ndị niile ga-esonye n'isọmpi nke ga-adị iche iche nke Olympics nke afọ 2024 bụkwanụ nke a ga-eme na mba France bụ nke a ga-ebido n'abalị 26 n'ọnwa Julaị rukwa abalị 11 nke ọnwa Ọgọst. Nkwado ego a bụ nke ekwupụtara na Wednesday abalị 17 n'oge ọgbakọ ha na onye minista na-ahụ maka mmepe egwuregwu bụ Sinetọ John Eno bụ onye duru ndị ga-esonye n'egwuregwu dị iche iche nakwa ndị otu kọmitii nke Olympics n'ala anyị Naịjirịa wee zute ndị ụlọ omeiwu nnọchite anya. Otu ọ dị, ndị ụmụ nwaanyị n'egwuregwu dị iche iche n'isọmpi Olympics nke afọ 2024 ka a na-atụ anya na ha ga-azọchi
echi na Obodo nke dị na mba France dịka ha na-agụkọta maka mgbe isọmpi Olympics nke ụmụ nwaanyị ga-akpọtụ n'ime afọ 16. Ndị a bụrụ ndị nwetara mmeri ugboro 9 na mba Afrịka bụ ndị ha na otu ndị ọzọ ga-emekọrịta n'oge isọmpi a. Nke a gụnyere mba Brazil, Spain na Japan, ebe ha ga-ahapụ Spain n'ụgbọelu nke mba France ma rute Obodo na nkeji ole na ole tupu ya na-akụ elekere 11 nke abalị, bụkwanụ ndị ga-azọchi n'ebe ụlọ ezumike ha nke bụ Hotel Mercure. Ndị ọma m site n'akụkọ egwuregwu ahụ ka anyị ga-achịkọta ya n'oge akụkọ ụwa nke taa bụ nke siri na Enyimba TV nke dị n'ala Aba steeti Abịa bịara unu. Ma tupu anyị na-esepụ ọnụ, gerekwanụ isiokwu ndị ghọrọ anyị akụkọ. Anyị mere ka ịmata na ndị kọmishọna mmadụ abụọ esila n'otu ndị so onye gọvanọ steeti Abịa oti achọ ọchịchị were gbaa arụkwaghịm n'ọrụ. Anyị mekwara ka ịmata na ụlọ nzukọ seneti achụpụla Ndume n'oche dịka onye chief whip ka o mechara mkpesa gbasara onye isi ala Tinubu. Onye isi ala Tinubu agbapela usoro ego mgbazinye ụmụ akwụkwọ. Ndị ọma m ebe a ka anyị ga-achịsọ ọwa n'ebe o mekọtara akụkọ ụwa nke taa, dịka m na-ekele unu n'ebe ọ dị ukwuu maka ịnọrọ ya anyị na nke taa. Ana m asị onye ahụrụ taa ka ahụkwa ya echi. Onye wetara unu akụkọ nke taa bụ m Ogechi Nwachukwu Ụzọma, na-asị nwa mmụọ emegbula nwa mmadụ, ma nwa mmadụ emegbula nwa mmụọ. Ya gaziere unu.